Why I have disgrace. Amadim kadage or akona corona bako again. Kiki gesi puta na public. Ipota woke meri enishigi. Ana hoto ikegi. Ana agwo ikegi ka abacha. Ede comfortable na ekuku oku. Ko she eme ikegi no. You amamu kunu na be wokwe sense. Too illiterate number. Me wero sense. Uno potaku neme ya na public. Okongwu Dibia ezi na asabe aro. Ka this girl buri kia no busero. Ojidike go na ahote, ona ahote, ona ahote. Amamu ka family gi ndi bu na anara afọ that video. You nambo na izuzu ebe ahụ. Unu na Pia Adela Star. Eji modern world. Adela Star. Dezi mepụrụ ọnụ ga na aka Okongwu Dibia ọnụ. Get in here, please. Ọ dị gị ka Okongwu Dibia mma? Lekwa na eji enwela level. That's because say you bath. We are that your synthetic when you buy 30,000. Then I make video about Okongwu Dibia. Are you better than Okongwu Dibia? Ile kuromwe ganya. Ile kura pass participle ge. Ile kuromwe ganya. Ejidi kage. You that is always trending for the dirtiest reason. You that is always trending for the wrong reason. Dirty girl di kage. Akpa amuma di kage. Give na Okongwu Dibia onu. Gino Okongwu Dibia. Amam nu na abo too date. Amam nu na abo nda amuma abo. Eji abo. Okongwu Dibia kage mma. Okongwu Dibia kage mma. Adela Star. Oma ka isara ahụ taa. Oma ka ọ dị gị ka isala ahụ. Ọ dị gị ka isala ahụ. Oh, ọ dị gị ka isala maka oke lodge gị na hotel 15,000. Give me with Okongwu Dibia ono. Even that girl Okongwu Dibia jineme that thing is more better than you. Is far more neater than you. Ama munde na got to ha shelewa anya. Ama ha na shelewa anya. Mo ha nwere ike na emege na ara the thing. Bia chete otu dirty video imere. Video na ara mi mere like this. Otu amuma video imere. Ama sukpo nwoke mmadụ n'ime. Oh, maka isala ahụ taa. You feel like you want to come and gwala Okongwu Dibia. Okongwu Dibia kage mma. As far as I'm on social media, la Adela Star. Isapu ba ahụ ika di dirty. As much as if you na esala, ika di dirty. Ika na eshi akpịrịkpị ọkụkọ. Ika di dirty, my girl. No come on, ejikola dirty, ejikola amụma. Weji. Akage mma ọnụ because Okongwu Dibia kage mma, kage mma in all ramifications. Okongwu Dibia kage mma, my girl. Ika na eshi akpịrịkpị ọkụkọ. Girl, isapu ba ahụ. Na me they tell you, you never bath. Forget all these things. All the kiki me like in a packaging. It can shishi. Ship to dia. It can shishi. Let's give you with Okongwu Dibia. Okongwu Dibia na in here on the make fire. You know Okongwu Dibia lonye kama. Even that girl Okongwu Dibia they made that thing is very neat. Even the girl will ike. The girl remilanya carry age. Give you with Okongwu Dibia. Na the family hana hukwa. Give one mbani make a gi. Mbini make a gi. The family go na hukwage. That girl in Ajuma and the family on a hoka Okongwu Dibia na we akanik. Mbagi one Susukegi, mbine mekegi, see pot or calling kettle black. Mbine Susukegi, the family on a hokage. Mbina gari ne walking even ndo wajurajo. I want to marry them. Acha melo how. Acha the family on a hokage. Okay, you go and convince them that you are doing content. It's called content, it's not real. Now Okongwu Dibia me like ya. Give ejo the girl and the family on a hokwe. Mbagima ne Susukegi. Akadi na agwofe. Mama deti. Eji. Neshi. Even ne legi like this, ya make she gonna ship ne kosam na ho. Kina be with Okongwu Dibia ono. My girl, rest. My girl, na me they tell you rest. Rest. Ejis lomu no careless things and they kage mako hono. Girl, rest. Okongwu Dibia kago di gima. So as I'm on social media, I gotta compare you did the tune now, but I compare it because I'm Okongwu Dibia no where we scrap. You want no way it was scratch. You understand? To give you scrap out. So I will tell Okongwu Dibia no. My girl, I'm because Okongwu Dibia kage ma. Even that girl wears more neater clothes. As in that girl where Okongwu Dibia they used to do that video. Dress well. All the go the neat carry again. All the go the need to carry a Adela Star. Girl, go rest. If you go the girl is apu baho. It's apu baho.
ọkụla nwere wetara Okongwu Dibia ọnụ ma ndị family the girl na ahụkwa ihe the girl na apịtọ ihe Okongwu Dibia na apịtọ ọwa pịtacha ihe a another person alụ nke pịtọrọ onye bịa ga-elu gị nke pịtọrọ na social media la onye bịa ga-elu gị oke ọ dị ike inweela serious date ọkwa ego ọkụkọ ga serious date ọ bụla nwere ọkwa ego ọkụkọ ga ka ha na-agbarile ma ha na-anapụ gị you understand oke ọ dị gị ka izuzuchala ihe niile ichenjiela nụ igbuwala ha 30,000 naira inweela serious date ma ị gel ọ bụ ego ọkụkọ ga ka a chọrọ ịnapụ gị ihe na ndị agbarị gị around you a chọrọ ịna gị ego ọkụkọ ga ahụ a chọrọ iji marriage saa gị isi nara gị ego ọkụkọ ga ahụ no start that package na ị chọrọ ibido because iwugodo edeti gị ị ka na-eshigodo isi ị ka na-eshigodo isi. So no try bring mouth for Okongwu Dibia. You know, if I'm an Okongwu Dibia na ari amuma, konye ka hu na o nwoke na ari amuma. You understand? But to Kegi, Adela star, Kegi was the worst. Kegi was the worst. No bring mouth for Okongwu Dibia. Okongwu Dibia is far more better than you. Don't do that. Don't try it. Lego more here. We mad naga humpu na social media lao.